Beleke,
n'anya egwu ọba ị na-eyi igbo egwu igbo eyi n'anya egwu igbo eyi n'anya egwu ọba ị na-eyi igbo egwu igbo eyi n'anya egwu maka ọ dada ka igbo eyi n'anya egwu ọba ị na-eyi igbo egwu igbo eyi n'anya egwu agaba kwuru okete gbade agaba hụrụ okete gbade sewu dọba anyị agaba hụrụ okete gbade maka ọ dada ka agaba hụrụ okete gbade maka ọ dada ka agaba hụrụ okete gbade maka oweze agaba hụrụ okete gbade maka okezi igbo nwamba agaba hụrụ okete gbade agha bido ụbọ agaba hụrụ okete gbade maka ọ dada ka agaba hụrụ okete gbade maka ọ dada ka agaba hụrụ obi ga na-ada n'elu ugwu obi ga na-ada n'elu a na-agba ya okwu n'ugwu obi ga na-ada n'elu oge ọ na-agba ya okwu n'ugwu obi ga na-ada n'elu obi ga na-ada n'elu oge ọ na-agba ya okwu n'ugwu obi ga na-ada n'elu onye tụrụ egwu na egwu mara anyị obi ga na-ada n'elu nke ekele Chineke obi ga na-ada n'elu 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 oge a na-agba ya okwu n'ugwu obi ga na-ada n'elu oge a na-agba ya okwu n'ugwu obi ga na-ada n'elu onye mewe ụbọ na ụbọ mara anyị obi ga na-ada n'elu ndị na-ewe je na abụghị nzọpụta obi ga na-ada n'elu onye jere ụwa na ọ bụghị nzọpụta obi ga na-ada n'elu onye ọdịcha mma na ọnụ mgbe obi ga na-ada n'elu ọ na-agba ya okwu n'ugwu obi ga na-ada n'elu ọ ga-edebe mba ka aha asọ n'Igbo obi ga na-ada n'elu ọ ga-edebe mba ka aha asọ n'Igbo obi ga na-ada n'elu onye mewe je na ụbọ mara anyị igbo nwamba na-anya n'ugwu onye mewe ụbọ na ụbọ mara anyị igbo nwamba na-anya n'ugwu onye mewe je na ihe mere anyị igbo nwamba na-anya n'ugwu oge a na-agba ya okwu n'ugwu igbo ọma na-ahịa oge a na-agba ya okwu n'ugwu igbo ọma na-ahịa ndị ha na-azụ nọ ha ama mkpekpe anyị na onwe anyị ama mkpekpe onwe anyị ama mkpekpe igbo gbara agụ n'ụzọ gbarala agụ n'ụzọ ọnwa na-ebu ya egbe gbarala agụ n'ụzọ obodo ibulu aka gbarala agụ n'ụzọ gbarala agụ n'ụzọ gbarala agụ n'ụzọ n'ọkwa mmanwụ gbarala agụ n'ụzọ kashi mọni gbarala agụ n'ụzọ gbarala agụ n'ụzọ gbarala agụ n'ụzọ ọnwa na-ebu ya egbe gbarala agụ n'ụzọ mmakọrọ ibe ọmaba gbarala agụ n'ụzọ a na-enyelu ndị ụka